na tradition kwuru wee sị na ọ bụrụ na ị nụọ nwaanyị na ịnụgo ife niile sienụ wee bịa ọ bụgodu na ọ ga-enye ndị befe ego na ọ ga-agwa gị. Jọji wee jụọ ya wee sị ya mgbe ndị befe na-azụ ya n'akwụkwọ fa agwalụ gị mgbe o nwetara ọlụ o ji afa gị wee nweta so na ife ị na-achọ iji wee gbasa your marriage bụ na nke mbụ bụ nwunye gị maka na ya kwubeziri si na ọ si ya lụsị ọlụ nya kwee na akaụntụ anya wee jụ na ife ịchọ bụ nwunye gị lụsị ọlụ ọkwụnye ụgwọ na akaụntụ gị and ajọ ife ọzọ o melụ bụ ị na-enye ndị befe ego. Ọ sị jọji wee sị ya na enwero right. Nwaanyị a wee sị ya na nna edeti ọ kwụsịrị inye ya na ụmụaka ego maka na ya jụrụ na ya ma nkwụsị inye ndị befe ego. Ọ sị ya ide enyezi ụmụ gị nri maka na nwunye gị na-enye ndị befe ego and kedu onye na-efe idi gị sinsi afọ? Ọ sị na nwunye na-efe idi gị sinsi afọ loo tata. Yes. Jọji si biko si kọọrọ nwaanyị a aka. Ọ sị ọkwa m ji mmanụ ọ na-esi nna anyị bịa. Ọ sị ọsọkwa ya na-eme garị na-enye gị narị elikwe ya ọ na-efe idi gị sinsi afọ Jọji si ya na ọ bụrụ nwaanyị niile ga-anọghị a ka gị na ya na-abụ na-akọ ihe a na ịnụtala ezigbo nwaanyị ịnụtala ezigbo nwaanyị mana nya ike gwụrụ nya dịtị na-ewuteke Jọji ọ na-enye si ya ihe a nọ ka iji wee bịaba kọt no wonder eji reject akwụkwọ gị izizi reject akwụkwọ gị abụọ na ife ịchọrọ na iji ebe mmadụ dulu nwa mmadụ si ọlụ ya nye gị ego. O nwere ife na-agba m gharị ọ ga-abụ ndị mmadụ na-akọ na-enefa like ọ bụrụ mmadụ niile ka a na-akọlụ that nonsense. Nya parents gị wee zụba gị zụsịa gị zụọ gị na university pụta nweta ọlụ di gị wee sị gị na ị kwesịrị inye ndị bụ na ife maka na ọ na-anọ gị. O kwere m nghọta adị m sorry ma ọ bụrụ na nna hurt your feelings but o kwere m nghọta. Nya afụfụ niile fatalụ n'isi m is for you. No, afụfụ niile fatalụ n'isi m zụọ m n'akwụkwọ is for you. O nwere onye mụ na ya na-ekwu one day ọ sị na-etu afọ ka mama gị si wee bịakwa wee soro papa gị wee bịa Odoba. Building is different from don't help your family, like forget about your family because na ị na-anụ m. Ịma na onwe ndị a mụtara nwoke na ọsọsọ nwaanyị ka fa mụtara. Ịma na o nwere ndị mụta nwoke mụta nwaanyị mana ụmụ nwoke fada eme ọfụma. Njizienụ maka na ị na-anụ m agụ egbuo parents m chukwu ama nkwolesi mana m akpatara ego afọ. Ọ bụrụ na ife na-esulu unu ike na ozuru olu unu it's a different case. Ị na-asị na ozuru kwere na unu ga-enyezile ndị bụ unu nọ na binyese ndị bụ unu manya fụna nke anyị jiri nri manya fụna nke anyị nyere ụmụaka. It's a different case because na mgbe ụfọdụ na nwaanyị na-abịa be die n'ezune ọ na-abịa nna ya je na-eweta wee na-efi die unu ada afịa mana ọ dozalụ gị na mma isi nwaanyị anya nefelu ndị befe azụ. Ọ bụkwa nna gị na nwaanyị afụso okwu in future ma ọ bụ chukwu ekwekwe na-achọ gị afụ kedu ebe ọ ga-adado ndị ọ na-enye something ka ndị ọda enye something o nwekwenu nsogbu li like gị nwa nwee nsogbu na-anwụ ịkwụnwụzigo ụgwọ ụlọ ọ menwee anything na because afụgo m ndị nwelu nsogbu ụmụ nwoke nwelu nsogbu si nwunye ha go back to your father's house ka achụba sọsịa ọ pụọ nwunye na ụmụaka nọlụbe nne ya ọlụgide gbadokwa ụkwụ n'ala. He will go back and pick his family fe bidokwa ebe fa kwụsị. Ibe gị nọ na-ekwu ọgọ bụ chi onye olesi ma ọ na m enwere ife m ga-enye nne m ma ọ bụ ife m ga-enye nna m ma ọ na-ama afụrọ nke anyị lili be di m na ozuruola anyị. Onye bụ na nna anụ ife ị na-akọ yeli maka nkọ yeli ka ọ bụ to me mana ọ bụkwa na m kpatara ego yes ozuolu m na gị na-abụ yes isi m enyene nne m ife m enyene nna m ife maka na ị na-anụ m. Nkịta ga-alacha mụ na gị na-aba anya ị na-apụ ala. Kedu onye tara afụfụ n'isi m sef maka na nne m na nna m azụsigo m nkwụlụ chachacha kwụpụ akwụpụ chazuo iwe fụ m wee sobe m. Mbịazịa be gị mama m sị m biko nwa m n'ukwu na-egbukwenu m ka ajụ ụlọ ọgwụ biko n'afọ ọkwa na ego ụgwọ na agwa ya akwụ nsị a na m anya akwa na-enye gị na nna alụ di m si m enye n'ụlọ ego a na-akọ ya eli. This girl wee sị m na ife a ji wee wetara anyị akụkọ bụ na ka ekpesịrị ife amasị adịghị ikpe
die wee nata ịghọta na wee si oke wee ya ọnya mgbaghalụ yọsị anya mgbaghalụ si a na ya ghọtara ya otu o sikwa nke ọpụ nke na sinsi afọ na ya nwere ka ya si feel about this man na obi ya natabe na ife na-agụ ya kịta abụ ya rapụ this man ka o jezie lụta nwaanyị ga-abụ ọlụsịa ọchịka inye ego ma nwaanyị ga-abụ ọbịa agụụ na-agụ ma ya ma enye nefe nni ya na it's not like na the money adrọ na ọ na-eme ọfụma nyagwa na-eme ọfụma na ọ na-ama nji anya fụ ka anyala ndị befe ego ya wee na-achọ ka amalụ ọnya hapụ this man maka o nwee ike irepit ife a in future n'eziokwu na ọ yọrọ ya mgbaghara mana still ọ dọrọ happy si mụ na mgbe ya bidoro ọlụ ọfụ na ya wepụtara obi ya niile na ọ na-aba akwụ onye ụgwọ ya bịa nọla na agụbalụ di efe ya ji ego wee mee ya kwutere na ya nyere ndị befe ọgba felele na ka isi jiri aka gị nye nsị na akwa gị kịta nwerosi film about this lady enyeli ego enyeghị ego gbogo gbedere egbedo sị m na even na George si ya na ọ bụrụ na ya chọọ ya gbakọ ego afọ niile ya yuzuru wee feed die na ụmụaka ka o kenye ụzọ na-abụ ka ọ kwụọ half mana ya chọrọ ya na ya marọ ka ya si feel na onye gwa ya na ọ ga-akpụjie court maka destiny na ya ma nkwe abịa ya tago na ife dị ya n'uche ka a nọ na-eche sị m na this man a na-ekwe ife a na adafa nwaanyị nọtala ezigbo dio kwa mbọsị ebuka akpa rice akpa beans nna anyị bi ebunetelu mami ya na papa ya because of that na ndị be fada anị ego mama fada akpa ya papa fada akpa ya ime ọsị ya enya na-enye ndị befe na ada enye ndị befe maka na nwanne ya nwaanyị ọgbọkwa ofu ịbụọ na fanụlụ ezigbo di na-ebunete na-ebukolu mama fa na papa fa ụmụ nwoke ụfọdụ nwenu n'uche na na-echekwa echi ịnụtakwa anya ibubie nya na ndị befa ka fa gara inwezi anything jikọlfa ọ ga-abụ ihe echie ka ọ ghara ife ebe ọkwụ ịzụsịkwa nke gị nye nyere gị onye si nwa m enyere m ma nzụsị anya ọ zụsịa nke nye nye shishitala ofa ama nyekwu gị yes maka na ọ bịara ga egbu m gbuo onwe ya bụrụ aja ekpele oh yes a na-akọghịrị nne ana m asị gị ka gbaghalụ di gị yes gbaghalụ that man maka na ọ ghọtara mana kịta ọ ghọtago ya na ebe unu ka bi n'udo nọ na iwe na-ewo gị I understand forgive him nebekwa ya anya ọ bụrụ na o change go fine you guys will move on ya na maka na ama m kịta na mgbe ụfọdụ fada aghọta mgbe ụfọdụ ife fakali na bịa palọ or with other guys or with nna nwee ike ọ sị na nwunye na-enyekwere ndị befe ego fụ anụ ọfịa n'ebe afọ asị ya nwunye try anya nye egbu epie isi nwunye try anya emesi ọ na-abefe ụdị ka ọ bụ ọbụrọbụrọbụrọ ifụrọ ndị na-ekwu otu a jee befefa na-asalụ nwunye fe ite ofe sọsị ite ofe si ofe sef bụ ege ọ pụtazi anụ ụzọ ikwugheri ọnụ ọ sị gị nyanwa ya kọmandị nwunye mie nne ya mie ibie nwe one man anyị ma about this ọ pụta n'ezi ọ na-agwa ndị mmadụ ife a ga-eme nwunye fe ilu obie na-agbalụ nwunye odibo bọị so don't believe everything ịfọlụ n'ụzọ maka na ọ bụrụ etu o si atọ ka o si ada ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.